Father Bondulus, Reverend Father, from CKC Parish with Emery. I came here today to witness the local event going on at Almaria Center, Obodoukwu, which Father Onyebuchi is the sole sponsor. He has been my friend for years. Those days in seminary. So that's why he invited me to come and witness what is happening here. So I thank God for him and thank God for everybody that come here today to get this situation. And I pray that God will always sustain us, that the aim of establishing this center will be realized. That is bringing people closer to God through the intercession of our Blessed Virgin Mary. And we are happy that our children are still in blood process to save. So the activities today, we hope, will bring greater glory and honor to God and for our own good and blessing and salvation. Thank you. Reverend Sister Onyele, Obodoukwu. So ihe anyị na-eme tata bụ Congress imechi the October devotion ga-abị mmadụ asị ka a na-eme n'Obodoukwu. Diocese niile dị na Olu, especially St. Michael region na-adị ebe a tata maka the Crusade. So ọkwanụ nwafọ Obodoukwu ji ihe nne anyị dị Asọmpi Eji Maria wee kpọrọ ihe na-egide ya Reverend Father Anayo esi ọkụ. Anyị ncha niile malitere ndị Block Rosary ya ka anyị ncha niile jụkwara wee bịa tata ịnọnyere ya ma kpọnyere ya ugwu n'ihe nke a na-eme tata wee gbakwa n'ụmụazị ume ndị na-etolite etolite na ihe a bụ ihe ga-abara onye ọbụla maka ekpere na isi ihe niile and ekpere ka grocery you can get anything you want in life. So ndụmọdụ na-enye ụmụazị na-etolite etolite na ndị na-emekwa ihe abụ ka ha jisi ike na ekpere otu isi wee mere tata na otu isi wee hibe dị mgbọrọgwụ ka ọ ga-adịkwa ifuchọ. So ihe niile a bụ ihe anyị ji enyere onwe anyị aka na-emekwanụ ka amara Chukwu na-agazu ebe niile na-ayọkwa Chukwu ka ihe niile nke a ga-eme tata bụrụ ihe nke ga-aga n'anya ya, bụrụ ihe ga-aga na ntụziaka ya, ka ọ ga-abụ n'oge ikpeazụ alaeze eluigwe ahụ anyị ncha niile na-achọ ka anyị nweta ya site n'ike nke Chukwu site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Thank you, Bishop, for coming. God bless you. Because let's not proceed. What is all the rejection? My Lord, the Block Rosary St. Michael's Pastoral Region. Ani biara uruchi aka ani kelegi. Obulade maka ina abia aha anyị na center ebe a once or twice every year. Ihe anyị na Chukwu bụ ka ọ gaa n'ihu na-enye gị ogologo ndụ na ahụ isi ike. Enweghị nnukwu ihe anyị nwere anyị ji kelee gị, adị enweghị ihe anyị nwere ga-ezuru gị. Mana obere ihe anyị nwere ebe a ka anyị ji na-asị gị
gakwa n'ihu n'icheta anyị n'ekpere ọbụla dị ugbu a ndị ntorobịa niile na-alaghachi azụ na ihe a kpọrọ ọdịnala ka Chukwu gaa n'ihu na-edu gị site na Kristi dị nwe n'anyị. Thank you, my Lord. Biko cherenụ unu ka ga-abịa akụ egwu unu ka ga-abịa biko unu ewe n'iwe. Okay ama m na ọgụ nwanyị ngwanụ time biko unu ga-eme ya biko chere n'unu ka anyị mee ihe anyị pụrụ bịagoro first. Unu ewe n'iwe biko my lord ga-agọzi egwu anụ nwa brochi ka ọkpara release ọhụrụ. My lord ga-agọzi ya mana tupu ya agọzie ya ngwa ha metọ ya 1 minute only ka amarakwa na egwu ọwụ ya agọzie ya onye na launchizi ya launch ya gba ha kpọrọ ya chief launcher ihe gaa ihu ngwa brochi ka ọkpara ngwa metọ ya 1 minute only. Can my lord now? I na High Chief Onyebuchi Onyele Chinetugo Obodoukwu Ezeomeogo. Our blessed Mother Virgin Mary was chosen by God to be the mother of Jesus Christ. We dedicate this song to her, to honor her, to energize her, to identify with her blessedness. Hallelujah. God is good. Yesu Kristi o gba ka anyị na-akwanyekwere ya na-aga n'ihu anyị nwere nnukwute regard for her as Catholics n'ihi na Chineke n'onwe ya tụọrọ ya ugwu chọọ ya nwa anyị anaghị ọhụ Chineke anyị ka ọ bụ mana anyị ma ihe dị n'etiti nne na nwa anyị na-asị bụ ga-ejikwarị ya biko letara anyị arụrụ ebe nwa gị nọ bụrụ mkpa anyị dugara nwa gị ka nwa gị mere anyị ihe anyị na-arịọ ya n'ihi anyị ma ihe dị n'etiti nne na nwa na o buru ibu. Kedekwanụ ndị gụrụ egwu a Chika afọrọ m ebe a ọ nọkwa na kaset nọrọkwa na flash drive nke pụta anụ enwere ike tinye ya ma na kọmputa oge na-eti egwu ma na redio ya na-akọ. Ana m asịkwa ihe gbasara egwu taa ọtụtụ ụmụ anyị na-alazi n'iyi because of the kind of music they listen to. Ụdị egwu ha na-ege
ụdị onyonyo a na-ahụ ma n'ịntanetị ma na fon ma na kọmputa ụmụ anyị na-esonye na dịda ala n'iyi. A chetara m onye kụpụtara egwu a Chika na ndị otu kụpụtara egwu mmadụ. The Lordship, I'm happy to be around you today. You are highly welcome to Obodoukwu. All the priests present, the sisters, and I get to know. No Obodoukwu niile, ụmụ block Rosary. Come now, hold the hell of a lot of things. Echefubere echefu na mgbe ochie. Mana ochie tata wee malitekwa ọzọ ọ dị mma. Ana m ekele ndị igwe niile Obodoukwu ji biri. Ana m ekele unu. Na-ekele ndị ofu obi. Ama m na onye ọbụla na ọfụma maka obere oge anyị ga-aga mee ihe ọzọ. Remember what I said. Anyị nwere ihe anyị na-aga ekwe ka osi Obodoukwu pụta. That is the only way we can make ofu obi today. Ndị chọọchị ekelela m ọnụ. Enwere m ọtụtụ okwu na-ahụhụ na aga m asọpọtụ ihe a na-eme. Mgbe m bịara before, ka m hụrụ ihe toro ogologo too much iji jụrụ ka lelee ya baa m anya. Mgbe m na atụmatụ a atụrụ bụ nke ọma. Mana ọ ga-adị mma na emere ya mepete ya na ọ dị mma ya nwee ike sụpụtara anyị a lot of young children. Isi ndị bara gbogbo ma ọ nakere mmeghe na ihe niile wepụ ya ma ọ bịaghachiri ọzọ. Padịsị ọ bụ ego na kọl niile anyị na-akpọ sis ọ bụ ego n'oge ya natata. Ọzọ na-adịghị ka ala ahụ. Mana ama m ya n'aha nke mụnwa na famili the chief ncha emeela sayị na anyị jisi ike mee ka ọ na-aga ọfụma. Mụnwa ga-eweta 2 million naira. Onye na-anọ ya 2 million. Ewepụtara mmadụ abụọ a ga-enye onyinye ebe a taa. Onye isi na-ahụ ka anyị olu ndị ezi nwanne ide aka na ụkwụ. Kedu ka obi si dị gị na ihe a na-eme bụ ha? Nwa ya nwoke ya agbakọkwa ya ka ọ baa na ọkwa ya nwoke na-esi ejiri n'Obodoukwu. Dịka ọ na-esi na Chinetugo, anyị ga-asọpọtụ Padịsị Ọbụ ihe na ihe niile na Omogo one. Ezeomeogo. Omogo one. Program I'm going to the house. Don't worry. Member 3 times winner. Chinetugo
is going to take his seat so that we start the kickoff immediately. Omogo, you are welcome. High Chief, you are welcome. You are welcome, sir. Member organizing Directorate, 25th October 2025, Obodoukwu Paparazzi Night FC Port Harcourt. Obobi Eje Patron. Nuku Petron. Udugu Petron. Abigi Petron. Ezeomeogo Petron. Obodoukwu Initiative and Paparazzi Night FC Port Harcourt on 25th October 2025. Powered by Chief Onyele, Chinetugo, Obodoukwu. Thank you very much. Ladies and gentlemen, let me introduce to you what we are here for today. We are here for a football match powered by High Chief Charles Onyebuchi Omogo Chinetugo, one of Obodoukwu. He did it wise to power this very tournament, to unite Obodoukwu people together. We are celebrating him for that wonderful movement and effort to bring us together. In no distant time, the match will start, and we appreciate our illustrious son. When the paparazzi we are singing, it says he's their patron, but I am happy he's our brother. Nka Bunkai, yes, Owonye Mulo, we hear it. I am His Excellency Ikenna Bruno, a member of the 48th grade Obodoukwu Initiative. We are gathered here this evening to enjoy a move created for us by Chadon, also a member of the 48th grade. He is actually celebrating the unification match between the 48th grade and Paparazzi Football Club of Port Harcourt. The young men in the beach have come together to celebrate this day marked out by Chadon for unity with their leg, mind and body. Here we come for the celebration. I recognize my big brother and my good friend, my old-time friend and my good brother, Comrade Ndokaku Obuju Ofobi, Comrade Ndokaku Obuju. I'm surprised to see you yesterday. It's a great entertainment.
will be an entertainment par excellence. Onisha branch. Alcohol, He is a legend. He is a football legend. And up to time, we are still about Obodoukwu together for unity, returning in this season. I can see the presence of my own brother and good friend and my classmate in the person of Chinetugo I'm hearing the sound of the supporters group.